Onye matụ intermediate. Nkata conversation. What? Gịnị? What? Gịnị? Gịnị ka unu riri? What did you folks eat? Gịnị ka unu riri? Gịnị ka unu riri? What did you folks eat? Gịnị ka unu riri? Gịnị ka unu riri? What did you folks eat? Gịnị ka unu riri? Gịnị ka unu riri? What did you folks eat? Gịnị ka unu riri? Gịnị? What? Gịnị? Gịnị ka o ji? What is she holding? Gịnị ka o ji? Gịnị ka o ji? What is she holding? Gịnị ka o ji? Gịnị ka o ji? What is she holding? Gịnị ka o ji? Gịnị ka o ji? What is she holding? Gịnị ka o ji?